Agwala m unu ya. Yes. Agwala m unu ya several times si na memere elu memere ala. Oge nọ na-akpọtụ ha memere elu mere amara ala oge nọ na-akpọtụ n'otu ji ahịa ahịa n'otu eji efe ihe ngalaba ngalaba. Yes, also n'ala Igbo n'otu ji efe ngalaba ngalaba. Ọwụ oge hụ ya gaa emewanye ugwu dị ya ga-emewanye ugwu nrọsa dịka ịkwara dịka m sikwekwu ya. Ọwụ ndị kwegbu ndị ọgagachi were gbuo ha. My brother, all the people dog agachure. Sagin on a chalk, a chashik. When I be shilala, about to your close on ye hen, we were Yabiko way boy, sailors. So, most of Hage, me put the hang gagging again on us.